ọ gwụsịgo. Ọ gwụsịwo ka onye nwe anyị kwuru n'elu obe. Ọ sị ọ gwụsịwo. Ọ sị ọ gwụsịwo. Jesu Kristi arụsịwo ọrụ nzọpụta site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe. Ahụhụ Jesu, ahụhụ na-adịghị ọnụ ọgụgụ, ọnwụ nke obe, ọnwụ akaje na ihere ka onye nwe anyị hụrụ n'ihi gị na n'ihi m. Ọ gwụsịwo ka onye nwe anyị kwuru n'elu obe. Ọ sị ọ gwụsịwo. Ọ sị ọ gwụsịwo. Jesu Kristi arụsịwo ọrụ nzọpụta site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe. Jesu tara anyị afụfụ mmụọ. Afụfụ mmụọ Jesu tara anyị. Legodu ka Jesu Kristi siri wee bịa n'ụwa rụwa ọrụ dị mma, ọrụ ịhụnanya, ọrụ Chukwu, ọrụ ebube, ọrụ Chukwu. Ma ọ gịnị ka ụmụ ụwa ji kwụọ ya ụgwọ? Ọnwụ n'elu obe. Afụfụ mmụọ Jesu tara anyị. Ma gịnị ka Jesu melụ fafa ji achọ ya ka ọ nwụọ? Ka ọ nwụọ ọnwụ ifele n'elu obe. Ụmụnne m, ụmụnne m, ajụọ m, ọ bụzikwa Jesu Kristi melụ ka ndị ngwọrọ wụba njọ njọli? Ọ bụzikwa Jesu Kristi melụ ka ndị kpụrụ isi fụba ụzọ ka ugo? Ọ bụzikwa Jesu Kristi melụ ka ndị agụụ na-agụ riju afọ? Ọ bụzikwa Jesu Kristi melụ ka ndị nwụrụ anwụ kutekwa ume ndụ ọzọ? Ma gịnị ka ụmụ ụwa ji kwụọ ya ụgwọ? Ọnwụ n'elu obe. Ha echezogo ka ha si tie Hozana, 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 Hozana dịrị nwa David n'ebe kacha elu. N'oriri ikpeazụ, Jesu rịọrọ nna ya ka nzukọ ya bụrụ otu n'elu ụwa.
oriri nke tata. Ka anyị niile soro n'ịrịọ Chukwu, ka anyị chabụrụ otu ahụ n'ime sakramenti dị nsọ. Oge ga-eru mgbe sakramenti ga-agwụ, ka ndị otu Kristi ju n'ịhụnanya, ka ụmụ mmadụ n'ụwa niile bụrụ otu, kpọkọta mmadụ ncha n'akụkụ gị, ka anyị chabụrụ otu ahụ n'ime sakramenti dị nsọ. Jesus.